Ọhaneze Ndi Igbo ekenekwa m unu mana onwere okwu akaji okwu katala akpụ. But like I said from my first video yesterday, you can still go back and check. Ekwu m ekwu sị na ihe ọbụla na-eme, there is no smoke without fire. Na ndị mmadụ just know na create chaos out of nothing. Ndị mmadụ chọrọ the downfall of their ministry na create chaos out of nothing. Na achọ m kwunu na video ebe nwanne nwa that woman nwa apụtago wee kwuo na indeed na Evangelist Ebuka Obi akpọrọ afa. Yes, mana ọ sị na onye na-eme ihe aka nọ ndụ. So the question is your mother only the surviving elderly person in your family? If yes, that means the prophecy is right. But if no, that means they are still an insider. They are still getting an insider. So I'm picking points from the video and I will still play it for you guys to watch. Secondly, also now no nwunye nwanne ya nwoke bụ the person bido Obama meha n'ọbụ amusu. Now take it. Ekwu me yesterday sunu na etelo ogba etelo ose. Na that lady but the first person bido me with that accused, which means na nwanne unu nwoke nụtala gene ajọ nwanyị. Because why? Truth to be told, let her and your brothers come out to tell us ebe ha gabugo before na boros also Zion. Because na emelana ha ejele ha ihe ha na-eje n'ụkwụ boto elu, especially that girl anola anu. Especially no that girl anola anu. Because why? Obugono na-enwe scenario the girl na asị na ọ na-afụ iru mma gị na nlọ. Obugono na-enwe scenario like that. I didn't say she said. Listen to me. Asị m obugono na-enwe scenario ọ na-afụ iru mma gị na nlọ. She should be able to know that na ihe ọbụla afọ na nlọ is not always the way it is. Ma ọ bụrụ na enwere na-aghọta. So because na even at the inside the enwere, because a man sim na everybody know na your family anwụchago. No. And imagine not also your mother but the only elderly person in that family. It's a lie. Everybody related to you people is an insider. So if that insider is not really your mother and they are saying no your mother according to the gay, because nobody can categorically point at Evangelist Ebuka Obi say no say no mamu. The question is now, who is not the insider and what is the role of that insider in your family that made that name not to be called Makano Yetisa family? So biko no do na end of this video kuno mala onye obula na-akpọ Evangelist Ebuka Obi afa should just go and cover their face in shame. Maka gene me onye obula chọrọ the downfall of somebody without digging deep into ihe men. Like I said, that video analyze yesterday. Dear men, my first video yesterday morning ke no ebe nkwuli ya na asị na that woman number 1 nwa gị nwoke nụtala ajọ nwanyị. That was my first observation in those things, because the woman who the girl buzo pobia no ba musu. Then later when woke join Ozia, that's mean because she has colonized them into believing na no mahana medicine. And because na Evangelist Ebuka Obi actually wafa had they kulo onye ozo, because this prophetic they sees in patterns. They sees in pattern. What onya afọ konya ya afọ. There's a gift of spirit that comes in pattern. If you meet when I'm not spiritually intelligent enough, or you're saying no mag, because in the realm of the spirit, onya you have one elderly person. By now looking, onya you know the only elderly person not close to you. Ole bela no onya. You have brain. So because the end of this video, I'll be back for more videos regarding this issue. We are monitoring it very closely. According. Good morning, good afternoon, good evening, depending the time you are watching this video. I'm my second daughter, that woman, that in your prophecy, Ishi. And I'm na Zion that day, this prophecy. I'm sure you know who I now, because it's true that na my mother without my knowledge we bugute video this thing. But because of yoga bigara Meroji we made like this. Epidom Zion 2012.
I know Brother Ebuka very well. From 2012, from desert to Ruago Hall, I follow Zion. Even now, I'm still following Zion ministry. So, now, according to my mother, Amuma Eburu, Brother Ebuka Obi, right? Us no ye name the team, no ye name here immediate what? Insider na family. Oh, no boraha. Uye my brother. That girl na about chidera uye my brother. Na Zion kamune na bu mitri. As from 2012. Then, or like ya money our friend. True friend of that my brother like yeah. Hana be we join this marriage. How back at daddy they pick and a chief Brother Ebuka na Zion. You will pick number. And the number now if the number now you pick you will according to Hana Banyana man work. Hana got then ka half Brother Ebuka ka Brother Ebuka confirm all the marriage. Ha bata one day work bata. Sina daddy confirm all the marriage. How when I'm not accusing our daddy in the Lord or prophet or nukonya mwako. Mane Bobble na mwa digo to na nwunye my brother na Zion ministry now. Na nwanne gị nwoke. Na nwanne m nwoke nke wụ na m bịa na nwunye my brother bịa na that Zion ministry grand ebe na eme ekpere a. Ihe ọ ga-agba ma my mother amusu. Na my mother is a witch. Being as old member mbo. It's okay. Ka mmara ka m ga-esi wee mee ihe a. Meet your daddy. Kama ka ga-esi settle this team. Ebe ọ bụ na nwunye my brother na accuse my mother. Na onya ọ do the winch. And you maka ya. Imana daddy, or did easy to see you. I try my best. Try dido. Even your mother. Even my mom. My mom is with sickness yeah. We go to Lagos sir. Mu wa we bori ase kai ma na ya for Brother Ebuka. Because I'm a Zion minister. My mom gara mu aboya bia. Kama ka ga esi we mehe nka. That day my mommy was talking to Chiwike. Chimike nye her reply. Awena. Here message my mom is put on this platform kita now. But this second, because as na the winch, this second this prophecy na na. No enemy akanondo. And me and my brother is laying accusation against my mother. Nkabura asikwa ase. Ọ na-asị na nne m bụ winch. Mbịa na Zion kita na mụ na ejike wee nwee ezigbo okwu na Zion ministry. Nke bụ na m kpọrọ phone ka ime business. Ihe pụrụ ya n'ọnụ my mother winch. Ọnwụgokwe. Ọ na-ewute m so much. Nne m buru m n'afọ 9 months. Nwunye my brother m gbatara na Zion ka ọ na wee meet ihe ga-esi na-ekwu udo okwu a. Mmele my mom ji wepụta na this platform. My mom had against Brother Ebuka. He had a book it out, camera because more now, Nudi. Last year, I went home to my husband's place because this prophecy online. My husband was watching this prophecy online. Because of this prophecy, from Nagana Kodana watch where Sinamuniana Anuzi. Nke ji weboro mmadụ na asị kenye course we okwu a aghọtara m comment my husband drop or more say not only Brother Ebuka that will reconcile our marriage and for Brother Ebuka reconcile our marriage na gonna watch online na mara ka ga-esi wee mee ya put online the neighbor ọbụla nọ na Ghana na aga agbo ya ma ọ ga-abịa za nwere any reply ọzọ my husband nyere m ọ gbọrọ ụmụ m 3 girls come on. If you not chọrọ ịkpọ nke obere wee sị ya no ka m na ya na why skara pro m nke obere ụmụ nọ na village now with my mother-in-law. This okwu akita na ekwe kwesịrị ime pụta but ebe ọ bụ na mama apụta go this because the whole world the thing na guys the whole world. So here na yo our daddy in the Lord that's old member mbo. I started this ministry since 2012. I never for one day
kwuo okwu ọjọọ na ebe brother Ebuka nọ ebe ọ bụ na ọ dịgo otu ya mara ka ọ ga-esi kpọọ my family unite us together. I'm not after money because this thing now is my image, in my family image. And your mom is not after money too. And my mommy is not after money too. Ekwesịghị m ịpụta but ọ dịgo otu a ihe anyị na-ekwu na-abụ ka amara ka a ga-esi wee mee ya. Ọ bụ na ọ ga-akpọ my family ọ kpọọ ya amara ka a ga-esi wee mee okwu a because okwu a karịrị m. This okwu a karịrị m. Nna abịakwu Zion sef enwezi m courage ịbịa Zion ha. Ike ụwa agwụgo m nna ọ bụrụ na iwe ọchịa m nna abịa Zion na anọ m na even today ebe 21 days because of this issue. Ozi anọ m na Zion live. I'm not concentrating. Biko daddy ọ bụrụ na ị akpọ my family nnukwu onye ama na sanctuary Chineke na-use you. I know you from desert. We started from desert. Mee ihe nọ n'etiti my family because this thing na mere di m agha agbara m ọsọ. My husband, even my mother kita na-abịa ọ na-abịa Zion from desert to Uruago. Even my mother kita na-ekwu nwunye my brother na-eme accuse na-abịa Zion 2-4. Anyị na-abịa Zion 2-4. My mother kita na-agwa gị na-abịa Zion 2-4. Nwunye my brother na-emezi accuse na onye ma bụ the winch. My husband abandoned me now because of this issue. Biko na ihe m chọrọ ikwu na enweghị ihe ọzọ. Thank you.